Is your boy DJ S Shine Best International.
creale. Bagri si wole. Namet baby kaya awe wikiri yamba. Mazi tipu zako baby kaya luwa awe wikiri yamba.
International. Ana manu. Batawu na ya rabu. Atijo. Robo. Atijo International. Robo. Is your boy, DJ S Shine Best International. Onya medeni kanti illusion solo no akona bi inna
Inata kwala inakwazia kama ya neno mono okungwali boy katienti iluzia buloa onyo mebezi na nido okungwali boy katienti iluzia olona mwanne mebe onyo mebezi na nido Okazi amaka wejina gomo Okazi amaka wejina Osilio nyama Mkenkeni tu Ekeke na lojika isagalo Aji ashagata namu Sadebeno Aji asadebe ibeno Asadebe na yamu Obi amuze no sinimo Sadebeno Namo Mwane bene Ojeli go wevine Ojeli go bituna mwane bene Mwane mabezina ebezina Jene kachenti jebeno Onya mebezi na nipo wazele Ogazi amaka wejina agamo Ogazi amaka wejina Mwane nebe Onya mebezi na nipo wazele
na maya na bejo na joya na igwe maro ibeje onye medu
mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. Mema na mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. Mema na mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. Oke Chukwu jere be dibịa ka ọ gwọlị ya ọgwụ ka e were ọgwụ gbuo ịba mụ ọnwụ nwanne ya ka ọ nwụrụ ka e wee bụrụ akụ n'obe ya ọbata ebe dibịa ka dibịa na-agwọzikwa ọbara ọra nwa dibịa gwawa ọgwụ wezi ọgwụ wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụrụ ọgwụ n'anụ ụlọ alụsị nke wekwe ikpe mọ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto na-abada moto ebe danara onu so onye kwụrụ n'ime moto wee bụrụ Okechukwu ịbụchasịa ka ịgba nwa nwụsị ebe akwa lile akwa nwanne na akwalụ nwanne ya n'ụwa ahụ na nwanne m akwụrarị m ezi nwanne m fụrụ n'anya Chukwu kere ụwa kedu ebe ị nọ rie ohu nwanne m ji wee nwa ọ na-akwanye m akwa alịlị ma ya mara na Okechukwu jere gbọsi ọgwụ na ọ bụ na Chukwu egburu Okechukwu o were ọgwụ ozugbo onye ọ naanị Ukutaze maronya na nyala ho Ukutaze maronya na nyala ho Konye metale nenu wa ngabulu Konye metale nyako wa nanu wa Ibonye metale nonya nenu yenu Ibete jona gina joyana Ibete mana gina mayana nenu Ibete jogi na joyana Yayo na kwesi Okechukwu onye bụ na Jesu ike n'ụwa ọ bịara ga-ebu m ugwu ọgwụ ya ọ na-bụ ajọ ọgwụ ka anyị kele unu ịma na alụsị a na-egburo mmadụ na nkịtị maka na onye were nka gbuo alụsị ewere nka gbuo n'ihe ọ na nwanne m ọ dị n'ụwa siri ike ma mmadụ ajụ n'ibe anyị na-eme n'o maka na ọkwa n'ụwa ka anyị na-eme ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe mara ibezi ya ka onye metere oburu Mema na mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. Awụsa na-eji boga Yoruba na-eji juju werekwa mmadụ ka egwe mmiri Igbo ka na-eji Mema na mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. eme ụwa ka nnata na mbara Arize demokrasi na Anambra steeti na-atọzi anya ụtọ tata ibe adịgo ka o kwesịrị mbụ ọ na-bụ gịnị buteburu katakata ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụwa gịnị butere katakata ka anyị na-ajụ ekwusi okwu m egbere ekwe nwanne m na otu ebute nsogbu ekwusi ekwe masị emere eme nwanne m na otu ebute nsogbu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe amarọ ibezi ya ka onye metere oburu Mema na mayana, umejọ na joyana, ikwa mara ibezi ya, konye metelo bulu. Okuzuko mekada bụ n'udo Okuzukada bụ n'udo Sura bụ n'enweghị ike ka akwụkwọ onye anyị ji ama atụ n'elu ụwa
na-emesi n'anya bụ ọsọ ga-anatalele tụwanya bụ ndị udo wee lụta Disemba ọ bụ na agbahụrụ ahụ ndị udo ajụwa m ọkụzụ telezini ọkụzụ iburu ibe ọgada ọkụzụ buru ibu gbabaghị unu ga na-arazi oke ga mpe anya m chọrọ iwe bụ ndị udo chụrụ ha nke nwere ike ka akwụkwọ nwameli n'ime ọkụzụ ọ ga na-emesi anya kerie ibe dị njọ mba onye m ụba bụ Ikechukwu ozu ahịa ahụ anụ n'ebe m n'ime ọha ọfịa nwanne nwoke n'anya ekene onye ọma nọ ga-adịrị gị mma ekene dịrị Rafael Udezo Keke nzewanụ na anamụ kọfe ezi nwanne Chinedu Silva protocol udoyi na onye melo biko onye bụ mmụọ enyi kwụ n'azụ na anaba onye ma na ọ ga-adịlụ n'ụma nwanne m na ọ ga-adịlụ n'ụma ekene dịrị Aịza Nwosu onye ka m obuzularụ onye ọma n'ụmụ ya mụ oyibo obuzularụ ekene dịrị Thomas Moye oyibo gene bụ ugwu Northern Investment Nigeria Limited onye ọma oyibo bụ ugwu mansion National Lord Corporate Circle nke Nigeria ogene na ọ ga-adịrị gị mma ekene dịla omelora banye enweghị ya nwaghị agụgwọ mọla enweghị ya nwa Chairman Director Bana Peter West Africa Limited kedoli mochendo machine melo ochedo Igbo na Abuja Adama Esta Ezeji Asama Toyi na Abacha Madam Delta na Abuja Onyama Adudo na Abuja Onyama Madam no na Adele Joshua Mama Obwebi Akube Mata Nobali Babu Nasuke Kosi Wambia Milale Ki Pharmacy Obalono Nasulanya Milale Ki Photos Keweli Sono Nasulanya Nigeria Limited
Igbo na Abuja akụrụ ọnụ nke kwuru director Iyi Maduka Brothers Limited Onyema ọ ga-adịrị gị mma aka eziokwu dịrị mma anọ fọnịchọ na Abuja anọ fọnịchọ bụ ebe anọ nwanne m nọ ga-adịrị gị mma kedu maka Paulinus Wabunike Ogochukwu onye eze nwa mmadụ n'ime agụrụ onye nwa Polugo dị Gloria onye bụ Polugo dị Gloria onye ma ọgọbụna ọ ga-adịrị gị mma kedụ mụ Fidelis Ikeaja omenife n'ọkụ oyibo field marshal Bakery materials ga-eji malụ ogo onwere ọkụrụ nsụlọ adịmụna ọ ga-adịrị gị mma Citizen Electronics na Abuja nwanne m na ọ ga-adịrị gị mma kanale m nna m dị Pokimo n'Igbo ya anyị nye aba ganga kanale m Francis Wolisa Italo na na-agbụrụ bụ onye ọma ọmemma na mayana ọmejọ na jọyana igwe gbọrọ ibezi ya ka onye metere n'okpuru omemma na mayana omejọ na jọyana igwe gbọrọ ibezi ya ka onye metere n'okpuru Awụsa na-eti Igbo ga Yoruba na-eti Juju kpọrọkọ mmadụ ka ego mmiri Igbo ka na-eti omemma na mayana omejọ na jọyana igwe gbọrọ ibezi ya ka onye metere n'okpuru Fidelis Nwachukwu Emeke eze ndị Igbo na Amba egwu ọ dị mma ndị Igbo na Kogi abalị na-ekpugbo Nwachukwu Emeke onye ọma na ọ ga-adịrị gị mma emesu anwụ na-ana abacha mba abụ onye ukwu na-ana abacha dị Gladys nwanyị ọma amaka n'ịga dị mma ogele ịmalụ obi dị mma
maro ibezi konye metelo omemana mayana omenjana jayana igwa maro ibezi konye metelo kuno memana mayana omenjana jayana igwa maro ibezi konye metelo omemana mayana omenjana jayana igwa maro ibezi Mega maka, oyi mega maka. Oliver na yoka omuneku, even kulubu nega maka. Ego balezo byamboku mo. Onye nwere ego nọ na leza fulanya. Onye dalubya nọ n'ọkụ mmụọ ma bụrụ eziokwu. Nyako ye muji nesi anya. Weza faze ga maka. Honorable Oliver Sunday Doko. Yezi nwa Polido. Enugwe Sike. Iweze North Local Government in Nsukka. Yega maka. Yezi mwa lobi sani sani. Chukwu we gozie ya. Nwele gojibo we choya mma. Mme ya bụrụ ọgaranya. Ọgaranya ngada ngira ngadam. Ofu nwa na Nsukka. Ofu onye ndị Nsukka jide ebube na Vietnam. Oliver Sunday Doko nwere ọtụtụ company ndị ama ama na mba ụwa niile. Yega maka Mass Transit Limited. Fano n'Owerri Imo State. Fano kwa na Abuja. Nọkwa na Port Harcourt. Yega maka ụgbọ na-agbazirili welele. Oliver Sunday Doko mekwara Worldwide Cargo Vietnam ọgaranya. Chief Executive Officer Yega maka Nigeria Limited. Nyano Liko Worldwide Limited Vietnam. Nakwa Zenith Inspiral Productions Limited. Ifo onye ga-abụ ka ọ ga-abụrịrị n'elu ụwa. Onye ife na-agala ọfụma. Onye ife na-agala ọfụma. Obi salisali bụ mmadụ ịgbasapụ aka. Chukwu agbasapụrụ gị aka. Oliver Sunday Doko ịmala obi salisali. Oliver Sunday Doko bụ nwoke nwere ezi omume. O wetụrụ onwe ya na Chineke wee bunie ya enu. Ọ fụrụ mmadụ ibe ya n'anya. Ya mere o ji eme ọ ga-aghala aghala. Oyimo ega maka. Oyimo ega maka ọgaranya. Ịmakwana odogwu bụ na bụ afọ mụrụ ya. Mgbagide ntị ka ịmata nne mụrụ ega maka. Oliver Sunday Doko ọgaranya ngada. Mrs. Florence Doko afọ mụrụ ọgaranya ngada.
ezi nne ga-amaka ife adị ka nne mụlụ onye na-enu ụwa Oliver Sunday Idoko wee ji nụ nwaanyị wee gaba Kpugo Nkanụ n'Enugu steeti o wee nụtaza mpete nwaanyị ọma Mrs. Chioma Linda Idoko Ashalugwe ga-amaka ezi nwaanyị mara obi dị ya n'elu ụwa Oliver Sunday Idoko mụtara dadi mma Golden Oliver Sunday Idoko Adọma o mere ga-amaka jiri ụzọ adadị mma ya na nwanne ya nwoke Prince Genesis Munachimuso Oliver Idoko igwe mba na-abụ nwa dị mma ome ka nne ya nyọmọ ga-adịrị mma n'ụwa ihe ga-amaka si mụ kenezi nwanne ya senior brother Pastor Robinson Idoko Vital Phone Distributor na Abuja ezi nwanne Sunday Idoko ga-amaka ọgaranya imekwa na anyị obi abụrụ dike aka jaja na-ebute ọnụ mmanụ maka o si mee Oliver Sunday Idoko o sila n'Igbo wee gaba Vietnam ihe bụ gara ịgba mbọ onwe gbagide mbọ Chukwu nna wee nyere ya aka wee buru ike Pentikọst wee bunye ya o wee bido mebe ife ego ya go Jizafas ga-amaka maka na onye nwere ego nwere pawa ọgwa ka o si mee agụba ndị eji ego na Nsụka agụba ndị eji ego na Nsụka Oliver Sunday Idoko maka obi sarịsarị ọ na-enyere ụmụ ibe aka enyere ogbenye aka ego amaka Sunday Idoko nwere ndọyi ọ sị ga mụ kene ebe fa Honorable Olisaemeka Ugwuze Mescanate by Day Transaction Limited onye ọmasị na Nsụka Enugu Ezike obodo mara mma aka na-eme clearing and forwarding nwoke ọma ga-adịrị gị mma ya na Chief Chijioke ọnwa gwuchunam ọ dịgasị bụ onye ojoto adịrị anwanwụ n'ide mmiri eze ome mma ndị eziokwu bụ ndụ nwoke ọma ga-adịrị gị mma Oliver Sunday Idoko si ka m kenele ya ezigbo manija ya Samuel Aluka ezi nwafọ ụmụọdụ ụmụka abịa na mba nọ Imo steeti obodo mara mma imekwa na nnesi n'ụlọ dị mma pụbezi Oliver Sunday Idoko isi n'ụlọ dịrị mma wepụbezi ịrụrụ kọmpini kwulu kọmpini nke ị nwesịrị ndị ọrụ họtelụ kwulu họtelụ nke itinyere ndị ọrụ maka na kulu na amalụ onye kpalụ ya n'elu ụwa kwa ka o si mee nyaga ji nesi anya wee jụbụ ife nke emela oyi m ọnwụ ebulebu ka m ga-akụlụ oyi m mma oyi m ega maka ọgaranya
na-agala ọfụma ife onye ife na-agala ọfụma obi salisali bụ mmadụ ịgbasapụ aka chukwu agbasapụle gị aka Oliver Sunday Doko inwere obi salisali Obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ Is your boy DJ S Shine Best International. obi na-akpọ ugboro na-abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọrọbịara ije na-ege m ntị na eri ka bịala ochite egwu obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ndị ọma njeje mba na-ege m ntị eri ka bịala ochite egwu obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụ fubu na ndụ fubu n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọcha na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọrọbịara ije na-ege m eri ka bịala ochite obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ ọdụ na-akpọ ugboro na-abụ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ ya na ndụ kpọ ya n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ obi na-akpọ mmadụ bụ abụọ kpọ gị na ndụ kpọ gị n'ọnwụ ya gaba aka kpatara ịgba ya ekwu okwu ana m anụ ije nwayọ ọ wezi ahụ nwanne m na-akpọ m oku n'ama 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 ya mere aga m aza nwanne m ya mere aga m aza nwanne m aga m aza nwanne m aga m aza nwanne m anyị segodo okwu anyị ga-eme ya ndozi anyị zọgodo ala asọ anyị ga-eme ya ndozi anyị kọgodo ọnụ anyị ga-eme ya ndozi ya gawa maka na adịghị ego nwanne n'ahịa adịghị ego nwanne ego maka na ụbọchị onwe ndị oyi ga-awara ọsọ mgbe ahụ nwanne wee buru ozu nwanne ya bịa bịa ezi nwanne m ọma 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 bịanụ ezi nwanne m ọma bịa bịa ezi nwanne m ọma bịa bịa ezi nwanne m ọma bịa bịa ezi nwanne m ọma bịanụ ezi nwanne m ọma bịa ezi nwanne m ọma gị na nwanne gị seka okwu n'ụwa mmekwe ya ndozi bịa ezi nwanne m ọma gị na nwanne gị sekwe nke bụ okwu n'udozi enyi n'ụwa bịa ezi nwanne m obodo amagba ama na-adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa ezi nwanne m agbata obi m ịbụ nwanne m ọma bịa ezi nwanne m agbata obi m ịbụ nwanne m ọma bịa ezi nwanne m ọma agbata obi m ịbụ nwanne m ọma bịa ezi nwanne m obodo amagba ama na-adịghị ego nwanne adị ego nwanne n'ahịa bịa ezi nwanne m ọma bịa ezi nwanne m ọma bịa
ezi nwanne m ọma nwanne dị mma ndị ọbụla nọ n'ụwa a na-eme nwanne onwe ihe ka nwanne ịla nwanne isebodo ọnụ mbọ dozie ya bụ okwu maka na iwe nwanne ọ na-eru n'anụ arụ mana ọ dị eru n'ọkpụkpụ ifụkwa ndị na-eme nwanne obi ga-adịghị ụsọ ifu ndị ọma na-eme nwanne n'elu ụwa obi na-adị ha mma obi na-adị ha mma iru na-adị ha mma iru na-asọ ha mụ ọchị na-asọ ha asọ arụ na-adị ha mma iru na-asọ ha mụ ezi na-achọ ha ụchọ ọ bụ oge ahụ akpọwa ụmụ ụwa bịa lele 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 ndị mara mma bịa lelenu ndị ọma ụwa bịanụ lelenu ndị ọma ụmụ wale bịanụ lelenu ndị ọma ụwa Chineke ketere wee tụọ ya mma wee nye anyị ụmụ wale bịa lelenu ndị ọma ụmụ Chineke ketere wee tụọ ya mma wee nye anyị anyị mebe nwanne anyị mebe nwanne anyị sere okwu anyị mebe nwanne nwanne ebighị ukwu nwanne dị ụsọ nwanne ka eji aka onye ayala nwanne onye ayala nwanne ya onye ayala nwanne ya tei ụwa bịanụ lele ndị ọma ụwa bịanụ lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụmụ ụwa bịa lele ụwa bịa lele Chineke ketere wee chọọ na mma ụwa bịa lele Chineke ketere wee chọọ na mma ụwa bịa lele Chineke mere nwaanyị n'ụdị ụwa bịa lele Chineke mere nwaanyị n'ọma ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụwa bịa lele ụwa bịa lele ndị ọma ụmụ ụwa bịa lele ụwa bịa lele onye mụrụ nwa asọ na mma ụwa bịa lele onye mụrụ nwa asọ na mma ụwa bịa lele
Your boy, DJ S Shine Best International. General Manager, Best Nigeria Limited. Chief Anayo Nanonya, Ojana Welcome Campo Nabagana. Tigele Bekelu Bene Muhammad, I am Maure, I am Muhammad, Bekelu Bene Muhammad, I am Maure, I am Muhammad, I am Bakapupa, I am Maure, I am Muhammad, Kotopunano Muna, I am Maure, I am Muhammad, was that so jolly, little Baba Noja, I am Maure, I am Muhammad, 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 I am Maure, I am Muhammad. I am Maude, I am Mama, I am Maude, I am Mama, I am Maude, I am Mama, I am Mama, I am Maude, I am Maude, I am Mama, I am Maude, I am Is your boy, DJ S Shine Best International. Mama,
ya ebiri jewe oye bukele mu oye bukele mu oye bukele mu oye bukele mu oye bule oye bule oye bule oye bukele mu oye bukele mu oye bukele mu oye bukele mana ya no wana ne ya bolo oye bukele mana ya no wana ne ya ebiri jewe oye bule ya jeje mba wana ne ya ezoro Papa mo le jabamba o. Mama mo, papa mo le jebolo. Traditional Prime Minister.
onye Igbo kwere m ayọrọ ayọrọ bụ nnụnụ ha ji ofu obi efe ayọrọ bụ nnụnụ ha ji ofu obi efe Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'ihu ọkụ osimiri Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri ezi ụka na Chineke ndị Igbo azago Igbo ekpere ọ bụ eziokwu na Chineke ndị Igbo afụka Igbo n'anya ihe ọma dị iche iche o juru n'ala Igbo n'ọrụ aka dị iche iche o juru n'ala Igbo ọrụ oyibo dị iche iche o juru n'ala Igbo eziokwu eziokwu abụ nwa onye Igbo eziokwu eziokwu abụ nwa onye Igbo eji m obodo Igbo na-etu ọnụ eji m obodo Igbo na-eme ọnụ onye ọcha sụrụ oyibo na-asụrụ ya Igbo onye Yoruba sụọ Yoruba na-asụrụ ya Igbo eji ụka abụ nwa onye Igbo onye Awụsa sụrụ Awụsa na-asụrụ ya Igbo maka gịnị abụ nwa onye Igbo omenala ndị Igbo ga-adịgide asụsụ ndị Igbo ga-adịgide obodo ọbụla nwere ihe eji wee mara ha obodo ọbụla nwere ihe eji wee mara ha ndị Yoruba na-akọ ọjị oje ọjị ndị Yoruba na-akọ ọjị mana Awụsa maara atọ ọjị ndị Igbo na-eji ọjị na-eme omenala anyị jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee Igbo jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee ọjị bụ omenala jikọrọ Igbo ịwa ọjị n'ala Igbo na-egosi ịfụnanya ịwa ọjị n'ala Igbo na-egosi ofe obi Igbo ji ọfọ n'ogu na-eme ihe Igbo ji ọfọ n'ogu na-aga mba eji m ọfọ n'ogu na-eti egwu eji m ọfọ n'ogu na-aga mba ịma na ọkpa na na-aga mba na-afụ ihe ọkpa na na-aga mba na-afụ ihe onye njem na ọka onye isi awọ ụmụ ibe na ijere Lagos anyị jere Lagos jee iti egwu ọkpanụ Bob Harrison na-enye akpọrọ m egwu bọmbụ niile o ruele anya na-abata DCC Lagos o ruekwele anyị jere Lagos jee iti egwu irute na Lagos mmadụ abụrụ aja ilebe anya n'ebe nke n'ụwa flyover ilebe anya n'ebe nke n'ụwa flyover moto na-agba na-agba n'elu mmadụ na-aga na-aga n'elu ọkụ na-enwu na-enwu n'elu
ana niile moto ana niile mmadụ eche m na ọ bụ sọ moto na-akụnụ jamụ amamụ na mmadụ na-akụnụ jamụ isite n'aka nke n'ụwa inwe jambọdị isite n'aka nke n'ụwa inwe jambọdị ụfọdụ na-eje ụfọdụ na-ala anyị wee si ebe ahụ bịa n'Idumota irute n'Idumota sọsọ mmadụ ụfọdụ ụmụ agbọghọ ebe ahụ bụ ọkụ enu ilebe onye nke n'ụwa anya na tụraụza sheki ilebe onye nke n'ụwa anya na mbenukwu ndị shakara nọ ebe ahụ dị oke ọnụ ịchọkwa ịna n'iyi ị ga-ana n'iyi ịchọkwa n'ibu uru ije baa n'uru ma ndị Igbo nọ ebe ahụ na-eme mma anyị wezi ebe ahụ jee n'Alaba Alaba market bụ oke ahịa irute n'Alaba sọsọ ndị Igbo nọ ebe ahụ na-eme mma mana o nwere ofe ihe nya na-ewute m ndị alaye nọ ebe ahụ na-akpa dike ịkpaba ngwa ahịa gị n'akụkụ ịfụ ndị alaye ha batakwa laidis eshekie gị n'ọham ị ga-achọrọ ihe ịpaki ya moto n'akụkụ ịfụ ndị alaye ha batakwa laidis ama aja gị n'ọham you find them something inye ọnwa emere n'akụkụ ịfụ ndị alaye n'ọham ị ga-achọrọ ihe ndị alaye n'ebe ahụ na-esi ajọ ọnwụ anyị wee si ebe ahụ jee ebe bichi amamụ na mmiri na-akụ aka ilebe anya n'aka nke n'ụwa sọsọ mmiri ilebe anya n'aka nke n'ụwa sọsọ mmiri oruele ịma na ọkpa na na-aga mba na-afụ ihe onye biche Lagos mara n'ụwa dị ogbu ọsọ chụwa m na Abuja nnaba obodo Igbo ọ chụọ m na Lagos nnaba obodo Igbo anyị were ebe ahụ nnaba obodo anyị ịma na Enugu steeti n'ọba ala ọma Enugu steeti n'ọbụ ebe anọ Kalistus Igwe ebe ike ngwumo onye ọgwụkọ Medis Music ịmara na iwe onye Igbo kwebe egwu ayoro ịma na ayoro bụ nnụnụ ha ji ofe obi eke ayoro bụ nnụnụ ha ji ofe obi efe Igbo na anyị jiri ofe obi anyị ga-aga n'iru Igbo na anyị jiri ofe obi anyị ga-enwe mmeri
na Chineke ndị Igbo azabi na Chineke ndị Igbo Is your boy, DJ S Shine Best International. Peter Mmadeke, Ọ̀gá
Francisco Canaboboromo. Pentecost, Dina Puese. Agumena de Luma. Giuba. What in the melon and we fake a pio? What in the melon and we fake a pio? Roman Dike. What can I be fake? Let's go to Mickey Jackie. No. Get the
Is your boy, DJ S. Shine Best International. Is your boy,
DJ S Shine Best International. Francis Ogaluopiko, Josephine Ogaluesa wine na back Okanga. Akane kuno akoka manyono, Otelo banabo funye, ijowe sigeke, iya wole no wane we mi we. Wane we magije no wana tomo don.